Ọranaeze ndị Igbo ọmụ na-ekwu nwụba Alusi Egwu global onye ọbara tụrụ egbe ọbara ọra ọnwa bebe nne nji wabịa today maka nwoke a na-akpọ Mathias Ezeaku. It's not Mathias Ezeaku ma ọ bụ Ezeobi. Mind your business. Okwe na-abụ iru ma ọbụma ibi na-eme ịpụta ụtụtụ ikpụrụ Akwa Okuko Tiwara Aki n'ọnụ, ipụta echi ikpụrụ Akwa Okuko Tiwara Aki n'ọnụ, nwanne chikpụrụ ndị dibịa n'ọnụ. Ị na-eme ụka ka ibe ọbụla ị na-eme anya chọrọ ịma, but mme expose gị. I will expose you that your fake ministry is na ị na-eme chọọchị na-enwere onye ụka na-enwere chọọchị. Ị nwere chọọchị si na ị na-eme ụka. Abago 2023 olugo ka m mepe ike unu niile. Ọ bụrụ na ị chọrọ mind your business, ọ bụrụ na ị chọrọ mind that wayo na-egwu ndị mmadụ, that ego ị na-anakọsị ndị mmadụ, ọ bụrụ na ị chọrọ mind ya nọ ebe ihe eme egbe ịpụta ụtụtụ na-achọ onye egwu na-akpagharị na-achọ followers, m ga-apịawa gị azụ na nke ikpeazụ a. Ejuo oge egwuru si na ọmụmụ okwulu. M ga-esendịle gị 25 demons ebe nri nke n'ime nwere nke ọzọ. Nọmba 1 bụ na ọgwụ m ede egbu onye aka ya dị ọcha. Onye ọbụla dala iwu mpịawagide gị azụ, mpịa na gị na n'inyi maka na okpoko gburu bụ ntị amelia. This is the last warning mmeghe gị. Mma gwara gị okwu ọzọ mana ebe ya bụ my action. Abụrụ m ndị dibịa ndị a na-eme egwusi okwu masị emere eme. Ijide ọgwụ ijide okwu, o ji ego ji ọgwụ. Ma onye na-ejiri ọgwụ na-ejide ego ndị li egbu onye na nkịtị. Ibe nji agwa gị ba bụ na agụgo m through your post several times wee bịa na Koro Beach. Ọ bụrụ dibịa niile nọ na Facebook abụrụ fake, dibịa niile nọ na social media abụrụ fake, unlike ngị nwa na oge bụ Mathias Ezeaku maọbụ Ezeobi. Ibe nna abụ gị taa bụ na ọ bụ na ị mind your business enye gị na this 2023. Onye na-agwa gị okwu a bụ Alusi Egwu global prophet. Ọmụ na-ekwu akalịrị m egwu, akalịrị m mgba gị n'ụdị ọbụla. Ọ bụ na ime mpịa gị apịa 25 demons ka m mesendịle gị ma ọ bụ na ịkparala ọdụdụ gị nye n'ike. Ọ bụ na ị mind ebe ị bịara ime na social media ebe ịchọ bụ ka ijiri mmadụ wee too, ka ijiri nkwutọ mmadụ wee too, ka ijiri nkwutọ mmadụ wee nwee followers. Ọ bụ na nweta gị you man survive my attack. Onye ọbụla m bịara attack na-enweta sign of downfall. And now, enwa dibia. Anugo m ife kwuru ozi zuru elutego m aka. Nna m mana ka anyị nene dịka isi wee kwu. Number 1, ikwutegwuola onwe gị ife na this 2023. Because na anyị Igbo ga-agbaala m aka ebe. Aja anyị Igbo ga-agbaala m aka ebe. Na since m bidoro ọgụ this liberation bụ ihe m fụrụ. Afụfụ m tagwuo na anyị Igbo maka ọdịmma ndị Igbo. Ndị oyi one na-ebe akwa n'ọfịs m nkịta millions. Why na-enwe due process eji eme those things na chief. Chineke ya agbaala m aka na ihe na-agbakwana mbọ to defend our tradition and culture. Anyị nwa na-agba mbọ ka defend that name akpọ dibia. Maka afa dibia na English bụ doctor. We are na my broadcast every day na anyị nwe orthopedic native doctor bụ ndị na-agba ọkpụkpụ. Anyị nwe gynecologist native doctor ndị na-eji ime mgbe gboo. Anyị nwere surgeons ndị na-eme operation, ndị na-awa akpụ, ndị na-ebe ugwu. Anyị ebewego ugwu tupu nwa onye ọcha abịa. Ndị be anyị wepụ ego akpụ tupu nwa onye ọcha abịa jee jụọ ese. Mana ifuru nke majik ejide ikwe ọkwụla ọtọ ime isi na ọ bụ ọgwụ. Mụ nwa mmee ya mfụ na ọbụla ọgwụ mbịa gwa ndị be anyị na ọwayo. Iweta ọkụkọ nwụdị ọnwụọ, mụ nwa wetakwa ya nwụdị ọnwụọ mbịa gwa ụmụ Igbo n'ọkwa 419 gị mụrụ anya gị. Na ife anyị ma native doctor bụ ndị na-eme ya ka ndị gboo si eme ya ji mgbọrọgwụ na mkpa ọkwụkwọ agwọ ya. M ji wee sị ihe ọbụla ị na-eme under native as a native doctor nke ọbụla imi na-eme once na ọ na-arụ ọrụ mee m bịa gwa m na anyị nwa ga sponsor gị. Isi na ị ga-eme magic gị ofu ya eme ise from here to Lagos or science. We will sponsor you and make it to be real. Government are that way.
Yatago. So when them kabli to ono, mo ise chanwule bia na akweli. Eje ifu mensi na ese anwule ese chanwule ise je hoyi. Makonya ago na ago dika ga kwesi ise anwule. Mana mma agbapegi nti obele. Yatago, mma akpopego obele nti. Maka na nzuzu abago ni mi nwe 25 demons. Inwe 25 demons. Mana fulani na-egbu every day. Anu ofia nwere ho pastor ezi na-esi isi n'anya. A na-asọ ndụ. Maka na ndị a na-anwụ na na-egwu ya abụrụ ofu nna gị. You don't want to work, no relax, ha. Ka ị nala onye tala afụ nke ya rie. Isi na ga-enyi m na 2023. Don't worry, I ga-esi stay side bịa serve ga akwụ obere oge. Lawyer, mo finish they send go me about the video. When the petition is done, now is this state side, they make invite. I don't want them, they will not arrest you. Man generated power when I need make it for you. Even one of my truck who since 8 years ago, from last year, one on for there. Draw my IPO handle the case now, no giddy. I told him to forgive the man. Yeah, Gavambulu my moto jello is my mono the money. So they will invite you. The only thing I need is for you to sign life undertaking. No anything minimum practical. You go to prison. Mana and that idea the man spiritual power God send it. I even told my lawyer to put it on that petition. Send your spiritual power 25 demon. If I sleep and I did not wake up, nobody should fight you. If I had an accident tomorrow, it's just normal something. If you can use your power to make me as I'm talking now to stop breathing, fine. Man, if this year, you will only sign undertaking for practical action because you have no other power. I said boasting. And then we also now we're going to 4 days. From 4 market days. From 9 to 4 days. Obo na iwep the whole venue. Ebem na giga no maaka malonye ka nwanne ni call back with ogwu. Achon ki wepụta venue ka ibute ogwu gị mụnwa mbute nke nji edele reality believe on within 5 minutes ọ bụ na ebujelogo hospital man ọ bụla Ezeaku mụrụ nwa Okoko ị na-eme wayo si na ịchọ ịnọchite unu chọ imebi our tradition isi na ibu dibia na isiri ike enye nge 4 days from now wo venue ọ bụ na Mkpọ ọ bụ na Ọnịcha na Asaba ebe ọ bụ na like field ọ bụ na like onye no mee video what the venue akpọ m na phone ka itie date 5 minutes ọ bụ na ma pịatụrụ gị na ana Chukwu okike adị ma gbara ma ebuje ogu na ọgwụ within 5 minutes mana ma Ezeaku ndị oshimoshi ị chọghị ime ihe na-ekwu ọ ikwu na the video na ị chọghị ime nsogbu adọrọ isa ni cheze life undertaking na then I anya ka if say 25 demons. If your demon attack me, nobody should attack anybody. Oh yenji gwu mi bosiki but so bụ ni no na agbala Ezeaku egbe this religion blah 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 leaders man the pastor man the bishop man the father if any na enye ndị banye olive oil fake yeni na agwa ndị banye olive oil na agwa ya take me to anywhere I will defend this video. I told you to kill all of them, kill their wife, kill their mother, their father and their parents because they have killed millions. I'm a living witness. Fake miracle, take me to court, then I'll prove myself. Very simple. Unsina fake dibia ineme ne wari we no fake. Take me to court. I will perform it. Mpotali gonya ngulu me ogabije. Then you jail me. Very simple. Nga wacho no nta kwana ni igba. Nga eji ezo will destroy you. Nwa bingo. Itaganu na abo. Na enigi na wetele I ga-apụta nwa ebe ndị I ga-apụta nwa ile ogwa ma face to face ụmụ be me tigbu oge ozugbo. Nke ga-agbudowe gị na anwụ before na akpọ police. Don't worry, just say nke anata. They will not put just invite you, sign and go. And then they will just say they will not torture you. But can not torture all of you. I don't want to torture you. Just see they even relax in office, sign I want the police, they will sign it, nobody will touch you. Can never nanya can ever 25 demons is all onye nzuzu. Ndị nna iji akọ n'uche lụpụta so ofe mụ na gị na-erita. Ndị
rụpụta afa mụ na gị na-azata nke m na gị ga-alụpụta ọ bụrụ igwu ndị mmadụ wayo kịtịkpa gbawa gị ọnụ nwa ụbịam ịma onye kalie gị nye command kịta na need ka storm your home echi niile tie broadcast both on radio station and social media now tomorrow morning you have more than 2,000 men na be gị tigbunye oge anya mana chọrọ m iji power m or my connection may anybody bụ onye Igbo intimidate ihe m ga na-follow due process otu ikwu na ga enim this 2023 ije sign a life undertaking simple due process ka m ga na-follow otu ansikwe due process azọpụta ndị a na-anwụ anwụ ma ndị nọ na prison ma mmadụ na mgbapụtago with the due process so mgbe iligo obele fim nke ị na-enechezie anyị nenezie fim nke gị ikpugo nke gị mụ nwakpuo nke m so mmee nke m practical nchewezie gị ka ime your own 25 demons very simple ndewo marakwa na law cover that your 25 demons they will not talk to you once they attack on spiritual but any physical attack you go to prison simple dodele onye ọbụla udosie n'ike n'eziokwu a obi eti na onye ọbụla eti akale m ndị ama n'ife ebe ọbụla I'm bigger than them kedu eme nji dị bigger than them truth enweghị ihe ọzọ honest and connection good connection to save our land. Thank you.